n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke anọ n'oge emume nke Ista. Tata bụkwazi mgbe anyị na-ene anya ụka na-etu Good Shepherd Sunday. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ, maka ududu ya. Na-ekenekwazi ya n'ihi na n'ime ọnọdụ niile na-ekene ga-abụ nke anyị wee na-asị ka m bunie elu ka otito ka ịja mmadụla afịa n'afa Jizọs Kraịst Onyenwe anyị. Amen. Anyị na-erunyekwazị n'ụzọ pụrụ iche na aja masị n'ụwa ọtụtụ ụmụnne anyị ndị nọ na mwute, ndị nọ na nyanya, ndị nọ na arụ mgbakasị, ndị na-eluzu faith, ndị na-eluzu direction. Anyị wee na-ayọ ka Chineke onye na-ene anya n'obi bịa tie ụmụnne anyị ndị a niile aka n'obi. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche nwanne anyị nwoke onye rapụrụ ụwa n'ụwa, Ifeanyị Nwachukwu. Na-echetakwazị Alex Azọrọ Njọkụ, onye nke rapụrụ ụwa n'ụwa, na-ayọkwazị ka Chineke nalụ mkpụrụ obi ya. Onye na-achọghịkwazị ka akpaa afa ya na-ayọkwazị Chineke amala na ngọzi ya. Charismatic Prayer Group na-ayọkwazị arụ isi ike maka ndị na-efe ofufe na Fortunata na n'ụwa niile. Chibụzọ Nweke na-ayọkwazị nchekwaba nke Chineke n'ududu ya. Ka natazie isi a na-arụnye Chineke ebumnobi ndị ọzọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistic ya site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị enu. Yeah.
Ayiyo. Chineke ji ike niile, nna dị ebighị ebi, biko dubata anyị n'isoro keta oke na aṅụrị nke eluigwe. Mee ka anyị bụ igwe atụrụ gị were umeala rute ebe ahụ onye nche atụrụ bugoro anyị ụzọ were ike ya banye. Anyị yọrọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Ma Pita guzoro ya na ụmụazụ 11 ahụ, wee welie olu ya gwa ọgbakọ ahụ okwu sị, ndị Juu ibe m, na unu niile ndị bi na Jerusalem, geenụ ntị ka m kọwara unu ihe ndị a. Gekwanụ ntị n'okwu m chọrọ ikwu. Ana m eme ka ndị Izrel niile mara nke ọma na Chineke emeela Jesu onye unu kpọgidere n'obe ka ọ bụrụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Ma mgbe ọgbakọ ahụ nụrụ nke a, ihe a wee dụọ ha na mkpụrụ obi. Ha wee sị Pita na ndị ozi ndị ọzọ, ụmụnna anyị, gịnị ka anyị ga-eme? Pita wee sị ha, chegharịanụ, sitekwanụ na mmehie unu tụgharịa bịakwute Chineke, ka e mee unu mmiri Chukwu n'aha Jesu Kristi. Chineke ga-agbagharakwa unu mmehie unu niile. Unu ga-anatakwa onyinye a bụ Mmụọ Nsọ. N'ihi na ọ bụ unu na ụmụ unu na ndị niile nọ n'ebe dị anya ka nkwa ahụ dịịrị, bụ ndị niile Onyenwe anyị bụ Chineke anyị ga-akpọtara onwe ya. Pita jikwa ogologo okwu Chukwu gwasie ọgbakọ ahụ ike, na-arịọkwa ha sị, zọpụtanụ onwe unu n'ahụhụ ga-adakwasị ọgbọ nke a gbagọrọ agbagọ. Ọtụtụ mmadụ ndị nụrụ okwu ya wee kwere na Kristi, wee mee ha mmiri Chukwu. N'ụbọchị ahụ, Chineke tụkwasịrị ha ihe ruru 3,000. Okwu nke osebụwa. Azịza: di nwenụ bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Di nwenụ bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m n'akụkụ mmiri ka m zuru ike, ka m were kutakwa ume. Bụ onye nche m, nwekwaghị ihe m ga-achọ. Ọ na-edu m n'ụzọ ezi omume n'ihi aha ya. Ọ bụrụgodu na ana m aga na ndagwurugwu ọchịchị, agaghị m atụ egwu ihe ọjọọ ọbụla, n'ihi na iji aka mkpara na ngụ nọnyere m. Ọ bụ ha ka na-akasị m obi. Iji aka gị kwadoro m oriri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi, iko m ejula n'ọṅụ. Ịdị mma na obiọma ga-agbaso m ụbọchị niile nke ndụ m. Aga m ebi n'ụlọ nke Onyenwe anyị ebighị ebi ebighị ebi.
Ihe ọgụ nke abụọ, ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi mbụ nke Pita dị Asọ dere, isiokwu: unu alọghachiela azụ na nke onye nche ndụ unu. Unu maara na o nweghị otuto unu ga-enwe n'ihi na unu ji ndidi anagide ahụhụ nke a na-enye unu n'ihi ihe ọjọọ unu mere. Ma ọ bụrụ na unu na-anagide ahụhụ nke a na-enye unu n'ihi ihe ọma unu na-eme, unu ga-enweta ngọzi n'aka Chineke. Ọ bụ ime ihe dị otu a ka Chineke ji kpọọ unu. N'ihi na Kristi tara ahụhụ n'ihi unu, wee hapụrụ unu ihe ịma atụ nke unu ga na-eso. O meghị njọ ọbụla, ọ dịghịkwa mgbe ọbụla okwu ụgha si n'ọnụ ya pụta. O kwutaghị onye ọbụla mgbe ha na-ekwute ya. Ọ baghị mba ọbụla mgbe ha na-ata ya ahụhụ, kama naanị ihe o mere bụ iwere ihe niile nyefee n'aka Chineke, onye na-ekpe ikpe ziri ezi. Dịka ihe eji chụọ àjà, nye onwe ya buru mmehie niile anyị mere n'ahụ ya ruo n'elu obe. O mere nke a ka anyị wee nwụọ n'ebe mmehie dị, bịakwa na-adị ndụ nke ndị ezi omume. E sitekwara na apa ọnya dị ya n'ahụ gwọọ unu. Na mbụ, unu dị ka ụmụ atụrụ na-awagharị na-achọ ụzọ, ma ugbu a emeela ka unu laghachikwute onye na-azụ unu dịka atụrụ na onye na-echebe mkpụrụ obi unu. Okwu nke osebụrụ ụwa. Dị nwenụ m bụ onye nche atụrụ, ọ dịghị ihe kọrọ m. Tenth Renet, Hallelujah, Hallelujah, praise the Lord. Hallelujah, for the Lord God omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Onye nwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu kwuru sị, eziokwu ka m na-agwa unu, onye ọbụla nke na-esighị n'ọnụ ụzọ banye n'ogige atụrụ, nke na-esi n'ebe ọzọ na-adịghị arịba, bụ onye ohi na onye na-apụnarụ mmadụ ihe ya n'ike. Ma onye na-esi n'ọnụ ụzọ abanye bụ onye ọzụzụ atụrụ. Onye na-eche ọnụ ụzọ ogige atụrụ na-emeghere ya ụzọ. Atụrụ ya maara olu ya, ọ na-akpọkwa atụrụ ya aha, wee na-edupụ ha. Ma ọbụla ọ chịpụla atụrụ ya, ọ na-aga n'ihu ha, ha na-eso ya n'azụ, n'ihi na ha maara olu ya. Ma ha agaghị eso onye ọbịa, kama ha ga-agbara onye ọbịa ọsọ, n'ihi na ha amaghị olu ya. Ilu aka Jesu tụrụ ha, ma ha aghọtaghị ihe ọ na-agwa ha.
Jesu wee gwa ha ọzọ sị, n'egwu na eziokwu, mụ onwe m bụ ọnụ ụzọ nke ogige atụrụ. Ndị niile buru m ụzọ bịa bụ ndị ohi na ndị na-apụnarụ mmadụ ihe ya n'ike. N'ihi nke a, atụrụ m anakwaghị ha ntị. Mụ onwe m bụ ọnụ ụzọ ahụ. Ọ bụrụ na onye ọbụla esi na mba banye, ọ ga-azọpụta ya. Ọ ga na-apụ na-abatakwa na-achọtakwa nri ọ ga-eri. Onye ohi na-abịa naanị ka o were zuo ohi, gbue mmadụ, lakwa ha n'iyi. Ma mụ onwe m bịara ka m wee nye ha ndụ, nyekwa ha ndụ n'uju. Oziọma nke osebụwa. Ụmụnne m na Kristi, otodorinu Jesu na ndụ ebe amen. Onye jisi ike orue Alaeze, onye gbakọta ya lụ, nne ya enyela ya aka. Achọrọ m ka anyị bunye n'afa Chineke enu, n'ihi na Chineke anyị dị mma. Just ofu obere ukwe ka anyị ga-ekwe iji weluto onye nwe anyị, n'ihi na ọ bụ nnukwu ike n'ụwa ka David bụ onye anyị na-enejela anya jinya bụ ukwe abụ, even in the midst of crisis, wee na-adọtụ ike na amala Chineke. Akwụkwọ nsọ sikwazị that he who sings well prays twice. St. Augustine kwukwazịrị nke ahụ ọfụma. Bunye ya owenu, bunye aha ya owenu, Chineke kachasị mmadụ niile enu, onye kere ụwa kachasị mmadụ niile nwanne m bunye ya owenu, bunye aha ya owenu, Chineke kachasị mmadụ niile owenu, onye kere ụwa kachasị mmadụ niile. Ndị nne bunye ya owe, ndị nna bunye ya, ụmụaka bunye aha ya owenu, Chineke kachasị mmadụ niile owenu, onye kere ụwa kachasị mmadụ niile enu. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke nọ n'oge emume nke Easter. Tata anyị na-echetakwazi the Good Shepherd Sunday. The Good Shepherd. Aga m enye just a brief analysis of the first reading, second reading, and the gospel. Then anyị enwezi ike si na ya wee ghọta ihe Jesu na-akụzili anyị maka ịbụ ezigbo onye ọzụzụ atụrụ. Are you a good shepherd? Are you a good shepherd? Abịa n'ihe ọgụgụ nke mbụ, egosi anyị ebe Pita kwuwapụtara okwu ndị obi ha kpọchiri akpọchi were kpọpee. Ha wee na-ajụ, what shall we do? Gịnị ka anyị ga-eme? What shall we do? Gịnị ka anyị ga-eme?
abịa n'ihe ọgụgụ nke bụ egosi anyị na ọ bụgodị na anyị na-ata afụfụ, that it is a source of glorifying God. Ewe gosipụta anyị dị nwe anyị Jesu Kristi na afụ niile ọ talụ maka mụ na gị. And if God could go through this, then who are we? Ọ sị anyị na afụfụ anyị ọbụla bụrụ afụfụ anyị na direct to the praise and glory of God's name. Abịa n'ozi ọma egosi anyị the parable of the good shepherd. O wesị na anya bụ atụrụ na-anụ onye na anya makwala atụrụ ya niile. Ọ sịkwazi na enwelu bad shepherd, na enwelu ndị ọzụzụ atụrụ abụrụ ezigbo ndị ọzụzụ atụrụ, na atụrụ ada anụ olu ha. The question now is, are you a good shepherd? Anyị banyekwa n'ihe ọgụgụ nke mbụ. Akwụkwọ nsọ sị anyị na Pita kwuru okwu ka ọ na-ekwu ya bụ okwu, o metụ ndị mmadụ n'obi. He touched their hearts. Ha wee jụba gịnị ka anyị ga-eme? Gịnị ka anyị ga-eme? Because na ọ malụ ha ibe maka dị nwe anyị Jesu Kristi ha gburu. Now remember again, na anya bụ Pita na-ekwu okwu n'ụwa bụ onye nọbụ n'ụjọ, but with the power of Christ, he moved away from fear to become a victor and not a victim. Are you a victor or are you a victim? In Jesus' name, we are all victorious. We can never be victims. And the words caught their hearts. Ewebubanye anyị n'okwu nchọrọ ikwu tata maka ezinụlọ anyị dị iche iche. So many families are in shambles. So many families are in crisis. Ọtụtụ di na nwunye ebiri ebi tata maka na onye ọbụla kpọchiri obi. Enwere onye kwere ekwe. Every person is the head of the household. Enwere onye na-anụzi nke ibie na-ekwu. The hearts are so blocked. Ọ na-echetalụ m akụkọ na-ada akọba before now about marriages. In the first year of marriage, the man speaks and the woman listens. Second year of the marriage, the man speaks and the woman listens. Third year of the marriage, the woman speaks and the man listens. Fourth year of the marriage, the woman speaks and the man listens. By the time we get to the fifth year, the man speaks and the woman speaks and nobody listens. Look at it. Because when everybody is speaking, nobody listens. A block obi. Enwere onye obi na-emeghe emeghe. Let this crisis moment be a moment of sober meditation. A moment of asking yourself, who am I? Onye kambo. A moment of understanding that vanity upon vanity, all is vanity. Peter spoke and it touched their hearts. Why is your heart still blocked? Why is your heart still blocked? And look at your family. Onye analarụ na room nke a, onye analarụ na room nke ọzọ, onye analarụ na basement,
onye a na-alarụ n'elu. The whole place is scattered. Can this season of crisis be a season of reconciliation for your family? Can somebody be a good shepherd in that home? Can somebody speak to your hearts? To bring reconciliation, to bring forgiveness. So many people on the TV recently, in so many hospitals, the dead people, so many people now in hospitals, dead people are able to. It was no more a time about Madunwo. A jebena one day funeral home, come and pick up. Are they very glad to pick up? Kita kereto is a bumado. Ara pohana white sheet in the hospital. In a U-Haul van. Jeba a blunde madonato baganyani me U-Haul. Where are those people? Henine hana azonano. Where is it? So many people who passed were not even claimed by their families. So many people were abandoned by their families. So government because people were running away. Nobody wants to be infected. A person now on emergency unit was telling me, Nefu eto esi achikosi akwandia. Before Bomado won ejinwa your park chap we off ma ndebe ejinwa bia chelia wanda ga tufu ejinwa tufu with respect. But this time kedeto esi achika kwande mad echikosi like akwa a leper. Eje dump wire ebe mmade nwere ike metu ya ka ebe mmade nwere ike no so. This situation could have been any of us. But thank God we are still standing. Thank God we are still alive. And you're still holding grudge. What if you found yourself in the emergency room with ventilator? Will you remember all those things you refuse to forgive? Will you remember them? No, you will not. Even come on say in an emergency room, he wake na yoku digi one more wunye gi one. But because you are still standing, you can say no because you think you can say no. This is a Good Shepherd Sunday. Who is a good shepherd? A good shepherd is that who guards his or her sheep to the right direction. For me, it's also a Sunday of reconciliation because we have to reconcile. You can never be a good shepherd if your sheep does not hear your voice. As a shepherd, speak to her. See, in the spirit of what we all pass through, that you want a reconciliation in your home. That this situation has humbled you. Speak to her. She will listen. Courage. Lead. Speak to your husband. Not what the problem is. Speak to each other's heart. The Bible said, the worst enemies, but he spoke to them, and they were caught in their hearts. And they asked Peter, what shall we do? This is a time to say to each other, what shall we do? Can you wait those years? In all we do is a time to move to the next level.
anya onye ọbụla mepezie, enwere ha na-azọ, enwere ha na-azọ. It is vanity upon vanity. All is vanity. Ihe ọ bụ onye ọbụla fụ nwanne ya kwanyere nwanne ugwu. Do what is right. Do what is good. Because you are a good shepherd. Because you lead. Do what is good. Etu aka ọ dịkwazị n'ụmụ gị. Some parents don't even take care of their children. Ụfọdụ ụmụ nwoke arapụrụ ya nwaanyị a na-achịgharị ụmụaka. Because you are the father. Because you are the man. It's a time to come together as a family. Be that good shepherd. Ụwa mụ na gị nọ, anya anyị emepego, anyị wee fụ ka ụwa dị. Rapụzie na tata, na people anwụ pụtatụrụ obele, and people are a little bit outside. But we still know what is facing us. Nekwasa Chineke gị anya. Be that shepherd that Christ wants you to be. Abụna shepherd na-aka akụkọ mgbe niile ebe ọ na-akọ na-ekpesa. Ebe ọ bụla ị nọ ikpọrọ afa nwunye gị n'ọnụ, ebe ọ bụla ị nọ ikpọrọ afa di gị n'ọnụ. It doesn't solve any problem. It doesn't solve any problem. What solves problem is speak to each other's heart, so that your heart will be open, so that both of you will find a solution. They asked Peter, what shall we do? And Peter said, believe in Christ. Be baptized, so that you will be whole again. My dear brothers and sisters, it's a good Shepherd Sunday. It's a Sunday of leading. It's a Sunday of reconciliation. Bring back your home together. Make your house a home again. Ka Chineke gọzie anyị niile, na-edu anyị, ka amali na-echekwaba anyị niile site na Kristi Onyenwe anyị. Amen. Ekwe m n'otu Chineke. Jesu Kristi sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, abụrụ ya mụ, emeghị eme, ya na nna bụ otu ihe, n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe ya n'ịbụ mmadụ, na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, were
mmadụ abịa kpọgbe ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ tara ahụhụ ọnwụ elie ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọrọgoro n'eluigwe nọdụ n'aka nri Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizma nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwere ụmụnne m na Kristi, anyị na-agbakọta gị ọnụ ọzọ n'obi Chineke iji wewere ọtụtụ ebumnobi anyị runye Chineke n'aka. Anyị na-ayọ ọkụ oche ntị ma nụrụ anyị anyị. Ka anyị kpee ekpere maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, maka nna anyị dị asọ bụ Pope Francis, Bishọp anyị bụ Nicholas, ndị ụkọchukwu anyị niile, ndị brothers, ndị sisters, na ndị niile na-alụ ọlụ n'ụlọ nsọ nke Chineke, na-ayọ ka amala Chineke, ka udo Chineke, ka nchekwaba Chineke gbaa ha okirikiri, ka Chineke nyekwazi ha ume na amamihe nke ha ga-eji wee na-achị ndị aranyere ha n'aka, ọkacha n'oge ọgbaghara n'ụwa. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị rapụrụ ụwa n'ụwa, ọkacha nwanne anyị nwoke Ifeanyị Nwachukwu na nwanne anyị nwoke Azọrọ, onye ndị Chineke kpọrọ n'ụwa n'ụwa, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Anyị na-erinyekwazi ndị niile nọ na nyanya, ọkacha ndị nọ na nyanya nke COVID-19 n'ụwa, ka Chineke zitelu ha ọgwụgwọ nsọ, wepụkwazi mmụọ nke ụjọ n'ime ha, ma werekwazi mmụọ nke ike na mgbake tinye n'ime ha. Anyị arịọ gị biko dị nwe anyị.
anyị na-erunyekwazị n'ụzọ pụrụ iche ụmụnna anyị ndị nọ n'iru ọgụ, all the first responders, the doctors, the nurses, all the health caregivers, the police, the army, the fire service, na ndị niile na-alụ ọlụ iji welu mee ka obodo onunwa dị mma, iji wee mee ka anyị gbakee na nyanya nwa, ka Chineke bịa gbaa ha ume, welụkwazi amamihe wee chọọ ha mma, wepụrụ ha mmụọ nke ụjọ ma nye ha mmụọ nke ike, ka ha wee nwee ike na-alụ nnukwu ọlụ onunwa nke ha na-alụ without fear, knowing and believing that God in his infinite mercy and goodness will compensate them. Anyị arịọ gị biko dị nwe anyị ka anyị kpezie ekpere maka ụmụnne anyị ndị nọ n'ụjọ, ndị nọ n'afụfụ, ya na ndị niile nọ n'ụlọ wee na-ege masị n'ụwa, ma ndị enweghị ike inwetanwu masị n'ụwa, ka Chineke onye fụrụ anyị n'anya bịa nọnyere anyị niile n'ofu n'ofu, bịa gboo mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ. Anyị na-erunyekwazị obodo anyị bụ Naijiria, ndị ya bụ korona ka na-azọbata ụkwụ, mana ha aghọtabero ihe ya bụ ya bụ, ka Chineke onye fụrụ anyị n'anya, onye na-echekwaba ụmụ ogbenye, onye na-achụla anyị ijiji, ka ọ bịa chụpụ ya bụ nyanya, maka na anyị ma nke ọma na nyanya nụnwa zọbata ụkwụ n'obodo anyị dịka o si zọbata n'obodo nụnwa na anyị tọrọ atọ. Anyị wee na-ayọ ka Chineke zite mmụọ nsọ ya ka ọ bịa kpuchido ụmụnna anyị niile ebe ma ebe ha nọ na n'obodo anyị bụ Naijiria. Anyị arịọ gị biko dị nwe na anyị ka anyị natazie isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Amen. In the presence of the Lord, I will praise your feet in thanksgiving and love. In my heart, flowing like a river, I will praise the Lord in thanksgiving and love. In my heart, and it's flowing like a river, I will praise the Lord in thanksgiving and love.
rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nụ. Onye nwe anyị nara aja n'aka gị maka oto n'ebe nke afa ya yana maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ gị dị asọ. Amen. Onye nwe anyị na-esite n'ihe omimi ọnwụ na mbilite n'ọnwụ Kristi na-enye gị ekele mgbe niile. Biko mee ka ọrụ nke a eji akwụ ụgwọ njọ anyị na-aga n'ihu oge niile bịa wetara anyị aṅụrị dị ebighị ebi. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyelu unu. Mwenite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụwa ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị bụzi ihe ejiri chụọ aja, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-etobego oge niile n'ukwe na-asị: Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site rukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienu ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzienụ Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wega na ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa eketa ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile.
Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị afa, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbara anyị mmehie anyị dịka anyị si gbara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Amen. Zọpụta anyị na-arịọ gị osebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ, na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Gị nyerịta n'onwe unu ekele nke udo nke Kristi. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpocha ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya, ike dị ya, ike dị ya, ike dị n'ọbara, ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya, ike dị n'ọbara, ike ike niile bụ nke ya, ike niile bụ nke ya, ike niile bụ nke ya, ike niile bụ nke ya. Ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma, bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. An act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot
at this moment receive you sacramentally. Come at least spiritually into my heart. I embrace you as if you were already there and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen. Ka anyị yọọ ayịyọ. Ezigbo onye nche atụrụ, biko were ebere gee ntị nụrụ olu anyị bụ igwe atụrụ gị. Ọ bụ ọbara dị oke ọnụ nke nwa gị ka i jiri gbapụta ụmụ atụrụ ndị a. Biko were obiọma gị kpọkọba anyị n'oriri nke ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. Ụmụnne m na Kristi otodrinu Jesu na ndụ ebe amen. Echeta na tata bụ anyị abanyego n'ọnwa Mee, which is May devotion. Nna anyị Pope rụnyelu ọnwa anụnwa n'aka nna anyị dị asọ bụ Virgin Mary, welu na-ayọ ndị ụka niile ka ha were ọnwa anụnwa rụnye n'aka nna anyị dị asọ bụ Virgin Mary. Bishọp anyị bụkwazi Demazio rụnyekwaziri diocese anyị niile n'aka Virgin Mary n'ọnwa anụnwa. Ya bụ, every family is encouraged to say the rosary every day in this month of May devotion. So say the rosary every day through this month of May. Ka Chineke wee nwee ike nyere anyị aka ka anyị anụnwa gbata aka ebe anyị nọ. Ka nna anyị dị asọ nwekwa n'ike to intercede for each and every one of us. N'aba na ayọzi ka Chineke gọzie anyị niile, chekwaba anyị niile, gbaa anyị niile ume. Ka amara Chineke dugide anyị bido kịta ruo mgbe ebighị ebi site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyelu unu. Just a little announcement. Next Sunday, I think Kanne, if I am correct, next Sunday is Mother's Day. We are making arrangements. Can you malo Maja celebrate here na Net TV, which I think I am concretizing the whole arrangement. So Obunaiga will also let you know ka Onyabuna malo over time. But just to let you know, kono prepare for that. Ka we nwee ike welukwazi ohere ahụ welu tuo ndị nna anyị afa na ọ dịrị ofele. So can you appreciate kwuo ndị nne? So we want to go extra mile to appreciate our mothers, the whole mothers in New York and the whole mothers in our parishes. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. N'abanụ misa gwụsịgo.